ana m anụ ya ọmbụba na ya ji nhachi onwe Nwatadibia Nwaofoma oke nọ n'ọdụ ụga ọdịnala na-efe Chukwu nke mbụ na ndị Izuọgụ. Unu mana ọsọ enweghị mpi mana ọ na-elu n'anya ana ya ahụ mpi ọsa nwere ike dị n'ịgha n'ịgha obu ji egbu agwọ. Ihe tie egwu ọdịnala bụ na mbụ onye omenala abụ ndibịa ebido ndibịa adụm ahụ asaa bido dibịa anya ka eji akpọ Nwatadibia. Ọ dị na obi nna m amụghị m ya ma asaghị m ya asa. Chineke na-edukwenụ m n'ihi na mmanụ Chukwu ka m na-efe maka ọfọ ka nna anyị jiri kpere Chukwu na mbụ ọ bụghị ihe alụ. Anyị na-emekwe n'omenala na-emechite anya ịbata n'ala Igbo ndị isi omenala bụ Izuọgụ na ihe eme anyị na-eme na-emechite mmọnwụ anya marakwa na-eme ya ugwu dị ya nwere okwu egwu Izuọgụ na ihe emeghe onye maka na nwanne nwoke bụ Peliko mezuo nwoke oyi emesu alụsị makaja bido wenite aha ndị Izuọgụ. Akwala ọgụdụ akpụ enyi ha ewenitekwaja aha ndị Izuọgụ mbụ mezuo wenite ya n'ihu anyị na m ga-eti ntiwe ebido m egwu 1996 enwere m 15 album n'ahịa mechaa nsị na m akwụsịna n'Ikeji 2009 etighị m egwu o mee ka ihe siri mee nsị ha ma oke ọha nọkwa n'ụlọ ihe a jiri mee Ikeji emelu 16 mana nna ihe mee ka bụ Ikeji 24 nsị ha na ndị eze anaghị aka Ikeji na President General APU Arondizuogu Izuọgụ anaghị aka Ikeji Ikeji mere ndị nwe obi ọ ka Ikeji obi na na Izuọgụ emekwe na-eke o si ma ọ dị ka o si edo ndị ekweghị ma kweru ọbata ka 2010 a isi aka nke ọrụ ha egwu dụọ ha ọdụ maka oke ọha enye ha nọ n'ụlọ egwu anwụọ n'ọgbụrị ọsọ enweghị mpi mana onye na-eruru anya ana ji ama mpi ọsọ nwere maka ike dị n'ịga n'ịya obi ji egbu agwọ a sị na ọ ga-adịrị ụnụ mma Ikeji Izuọgụ na ihe mere onye enweghị nkwụsị ọkpụkpụ nna tọhọrọ nwa ọnị mgbe ọ bụ ka anyị na-eme ya ya akata agwọ ahụ na ya ụmụ anyị ga-emekwu ya ọ bụghị arụ onye wezie ihe ọzọ ka ọ bụrụ ihe ọzọ maka omenala tọrọ ụka ihe agha ndị fada na-emezi ndị bishọp na-eme ọ nakata fada na-ebu amụma na-eyi akwatusi arụsị na mbụ ọ traụza ọnụ pensụl na-ewu mechaa bongo wiwe mana a naghachikwara n'ọnụ pensụl unu a na-akụ bụ mbụ unu a na-akụ n'elu na-ewubu German loaf anọkatakụwa flat loaf mana a naghachikwara na German loaf. Ndị ụka ji emecha anaghachi na omenala n'ihi na ọ na omenala ka eziokwu dị maka ụfọdụ na-eji ụka na-eme arụ mana o mekọrọ ụfọdụ ndị omenala na-eme arụ o mere ụfọdụ dibịa na-eme nsị na aja o mere ụfọdụ ndị ụka na-agwọ nsị na aja ọ bụghị otu mkpụrụ aka lụta mana ozu ahụ ọnụ mana ihe mma bụ na mkpụrụ onye kụrụ ka o ji aghọrọ onye kụọ nke ọma ọghọrọ nke ọma onye kụọ nke ọjọọ ọghọrọ nke ọjọọ. Ihe mma bụ oche mbụ iri mmadụ ka m were ya nọrọ nke mmadụ bụ ikwere ya were ya nọrọ anọ n'ebe bere ugobere nke si ibi ebere nkụkwa ya akọtọghị m ndị ụka mana ihe m na-achọ ka m mee ka ha marụ ha sepụ aka n'ihe dị n'omenala onye na-alụ fada ya ya enu n'ụka lụọ fada ka akwụọ ya ụgwọ ọnwụ ya o werizọ ndebe ha si agwagwuzi na anyị onye na-ebu amma na fada ya ji ebi ebu amma onye bịa bie ya bụ ori ya mma n'ihi na mụnwa bụ dibịa afọ bụ ndị bịara be m ka m na-agwa mkpa ha jiri bịa ha na-akwatusi ihe ha na-akwatusi ụfọdụ na-eje na mmiri si n'ibe ha si nweta ike mma jee na mmiri asị na nna-efe mma ịwata o ji nta arụ ahụ marụkwa onwe Ikeji Izuọgụ na ihe mere nye nwoke na-abịa nwaanyị na-abịa ọ ihe egwuregwu ka ọ bụ Ikeji amụghị ihe ọjọọ o meghị onye ya bụ Ikeji akọ ya nsị karịa ma o ji nsị bịa maka ọgwụ na-achọje ọgwụ iji ha ọgwụ enye ha achọje gị ọ jiri ọgwụ achọje gị ọgwụ ji aka ya aka onwe ya. Ikeji nọkọ mmemme Krismas o mekwe ndị na-ata Krismas eme ha ọgwụ ịma na o mebere onye na-eche ga-eche Ikeji Izuọgụ na ihe mere onye bụ ihe egwuregwu ọ naghị awa n'afa ọ ihe ọdịnala nna anyị dobere anyị
ekene na-enye ikwu na ibe ọgọ na enyi ndị agbata obi na-abịa ike ji a hụrụ egwu n'anya a sị na oyi adịrị ha mma onye okpo mmiri na-aya ga-egwu mgbe aya bụ okpo mmiri ana ihe na-achọ ngwa onye ọbụla bụ na ụwa anyị pụtara ụwa Chukwu onye ọbụla jide eziokwu onye jide eziokwu ọ ya bụ mfe Chukwu ma ijelu n'ụlọ ụka ahụ ma ijeghị n'ụlọ ụka ahụ onye ji eziokwu na-efe gịnị Chukwu andị mmadụ enye ha kọwara m aha nna m ịpụtara na-akụziri m aha nna m o mere onye na-agba aha nna ya so a sị na ọ ga-adịrị ikwu na ibe ọgọ na enyi mma dụrụ agbata obi mma onye nwere ikeji n'anya bịa ikeji o werezi ihe ọjọọ bịa ọhụ ihe ọjọọ o werekwana ihe ọma bịa ozu ihe ọma onye mara ihe na-ese okwu n'elu ụwa dobi ka emene ya ịmara ihe na-ese okwu n'elu ụwa dobi ka emene ya nwoke na-akụ asịrị kwụsịkwa n'ịkụ asịrị kụkwa nke ịhụrụ anya nwaanyị na-akụ asịrị kwụsịkwa n'ịkụ asịrị kụkwa nke ịhụrụ anya ịmara ihe na-ese okwu ezi ọyị m dobi ka emene ya onye mara ihe na-ese okwu n'elu ụwa dobi ka emene ya ịmara ihe na-ese okwu n'elu ụwa dobi ka emene ya nwoke na-akụ asịrị kwụsịkwa n'ịkụ asịrị kụkwa nke ịhụrụ anya nwaanyị na-akụ asịrị kwụsịkwa n'ịkụ asịrị kụkwa nke ịhụrụ anya onye mara ihe na-ese okwu ezi ọyị m dobi ka emene ya oluwegbo ihe dị mma na-adụ mma ndụ mma nkiri nkiri ka a na-ekiri odeji ihe enyi ozu anyị ekene Honorable Goldstein Wilfred Anwụ Amadi David Marshall Coordinator Idato East eti okwe eri okwe otu okwe n'okele ka ihe eme izu ọgụ ọ ga-adịrị gị mma anyị na-ekene Chief George mmadụ ewe ọ napụla gị nke ọ nọrụburu n'afọ nwa izu ọgụ na ihe emeghị onye ọ bụ ọgụ nwanne nwa ndị Amazụ ọ ga-adịrị gị mma egwu eburu mbata ndị ikeri ọnwụ ekene m Chief Sọni Nwankwọ aha eji aga ihe na-ese okwu ezi ọyị m dobi ka emene ya onye mara ihe na-ese okwu n'elu ụwa dobi ka emene ya ịmara ihe na-ese okwu n'elu ụwa ọkọdụ ọkụ siri mee nwoke na-akụ asịrị kwụsịkwa n'ịkụ asịrị kụkwa nke ịhụrụ ọ na m anụ nwaanyị na-akụ asịrị kwụsịkwa n'ịkụ asịrị kụkwa nke ịhụrụ anya onye mara ihe na-ese okwu ezi ọyị m dobi ka emene ya onye mara ihe na-ese okwu n'elu ụwa dobi okwu na ụka ajọka ịmara ihe na-ese okwu n'elu ụwa dobi ka emere ya nwoke na-akụ asịrị kwụsịkwa n'ịkụ asịrị kụkwa nke ịhụrụ anya nwaanyị na-akụ asịrị kwụsịkwa n'ịkụ asịrị kụkwa nke ịhụrụ anya ịmara ihe na-ese okwu ezi ọyị m dobi ka emere ya Nwatadibia Nwaofoma ọdịnala na-efe Chukwu afa ka m na-agba inu ka m jiri bido egwu Nwatadibia ebidokwana arụsị Ofor isegotego oke mgbọrọgwụ isi ọgụ na ihe emego ndị Igbo unu ka nna agụ ọkọdụ Nwatadibia ebidokwana arụsị Ofor isegotego oke mgbọrọgwụ isi ọgụ na ihe emego onye ndị Igbo unu ka nna agụ okwu a oke ọchịchị akara isi ogbugbu na ọkpụkpa akara isi kidnapa ibe niile ọkwa Igbo na-eme onwe ha oke ọchịchị akara isi ohi na ogbugbu na ọkpụkpa akara ndị isi Igbo anyị ọbụsịa n'otu ostadụ mmadụ bakwa n'ugbo mma nnọkọta tọrọ mmadụ ibie ọkụ na-enyere ya ego ndị Igbo ka anyị mee nna onwe anyị ebere
ebido kwana arụsị Ọfọma esego tegbu oke mgbọrọgwụ ise ọjọ na ihe mmeghe onye n'Igbo ụlọ ka nna okwu a otu ọchịchị akara isi ogbugbu na ọpụpa akara isi oyi na-ama akara isi anyị abụzikwa n'ofu ihe otu ọchịchị akara isi ogbugbu na ọpụpa akara isi oyi na-ama akara isi anyị abụzikwa n'ofu ihe mmụọ na-eke wibe aka mma oge ụmụduru nyema ọjọọ ha jiri bịa ana m anụ si mee ka ọ bụla egwu ọgbụgba ka o doo m anya echewo m echeta m ka ekele honorable CJ Ihemedu chairman Konakon Imo State coordinator Owerri South Local Government Development Area honorable Hilary Udebuala Osun North coordinator onye ọma ọ ga-adịrị mma ụmụ izu ọgụ ihe mere ekene gị onye na-elekọta nke ọgbọala nọt ọ ga-adịrị mma o kwere nghọta ekele nchi Dioplos a na-edu ibe Chief Dioplos a na-edo ibe nwanne ya na-akpọrọ abanto dịka ọ na-agbalị izu n'ụga ọ bụghị dịka izu n'ụga ọ gbatụrụ enyi n'ụga mgbamgba gbara ụmụ mmụọ na alazaka oluegbo ekene m Chief Felix Ogbuagụ Chief Felix Ogbuagụ ọlọbaa n'aka ọkwa nwanne ya na-agbara afa onye uwe ojii ogbuehi tere akwa ọ ga-adịrị gị mma ekene m Chief Okechukwu Okonkwo Nwef nwaka ibie na-ebu onye ọgụ adịrị mma onye eji eji ọrụ nchipnik Okeke ọ gbatụrụ enyi izu ọgụ na ihe emeghị onye a na-eje mba na-akpa mba uru Ugochukwu ụtọ nọkwa nso Akechi Ogene Sunday nwa Jizọs na-ewelitere m egwu ahụ na mụ na ọdịnaka mba ịsapụ bịa azụrike ile Milo Bonat SKD nwaka emu Ugocha anyị na mmụọ na-ekewa ibe aka mma kwuru bịa ekene m Nzechi na nso eze nwa mmadụ onye ka echiri n'ụmụ uchu idi egbo n'ụmụ uchu agụ eji ejire mba n'ụmụ uchu ọ bịawala onye eji eji ọrụ nchi Ebelechukwu Ezechukwu Nwati na-emelu n'ụmụ uchu
mma ọ na-eru ekene m maazị Chukwudi eze nwa Abasi eze nwa Chinemeli enemi n'ụmụ uchu ee maka ọkụzi iyi ngozi besta mmụọkwe ọzọ nna ọkpụkpa aja n'ụmụ uchu ogbogotebene onye a ga-eji ọlụ m Chief Demibe aka na-emere leda obere nwa agụ nwa ụmụchu onye ọ ga-adịrị mma ekene ntị Emmanuel eze Akunne eze Ugonna Director Bene Cosmetics Aba ibe ka anyị na-eje n'ubi ka ji na-aka ana m anụ ya uche anaghị efu nne nwaanyị na ama nwa ọmụrụ ka eji edi mbụrụsi abụ n'ụbụ Nwaofoma benata okwue Nwatadibia m ọkwa Igbo na-eme onwe ha okwu aka na-ekwue ma egbuo dike n'ọgụ ụlọ eluo n'ọgụ mba o iji amanụ nke dike na-eme ka ị mara amale oke nọ n'ụlọ gbalụ nke nọ n'ọhịa na-azụ ụdụ na ngụga ị na-anụkwu ịnụ m onye ụlọ ebughị onye n'isi ga-acha ya wee mmiri mara ube na-asa n'uga ahụ ụbụba si imi ọ bụghị onwe yo isi kote ebue ọgbakasị ya ye atọọla ọmalụ ọmalụ atọọla ofe ka ofe ya isi n'ọhịa egwu nna gị ubi n'oge mara amalụ benata okwu Nwatadibia Nwaofoma nwekeke gbabalụ ngene kuru ngene ṅụ nekwe nna dị unu katara ha arụ itete nna dị unu ịbụrụ ezi mmadụ mbụ Ofor ekene ejike eneweke o nwere ezi mmadụ na ndị Izọg anyị ma onye iwu nwoke ọma anyị na-ekene Chikowe Njami omezinne ya nke bụ na ndị Izọg onye ọ ga-adịrị mma ihe maka Chinedu Igbo m ọkwọta ekene eze n'aka ọkwa Nwaofoma benata okwue Nwatadibia m ọkwa Igbo na-eme onwe ha okwu aka na-ekwue ma egbuo dike n'ọgụ ụlọ eluo n'ọgụ mba iji amanụ nke dike na-eme ka ị mara amale oke nọ n'ụlọ gbalụ nke nọ n'ọhịa na-azụ ụdụ na ngụga ị na-anụkwu ịnụ m onye ụlọ ebughị onye n'isi ga-acha ya wee mmiri mara ube na-asa n'uga ahụ ụbụba si imi ọ bụghị onwe yo isi kote ebue ọgbakasị ya ye atụọla ọmalụ ọmalụ atụọla ofe ka ofe ya isi n'ọhịa egwu nna gị ubi n'oge mara amalụ benata okwu Nwatadibia Nwaofoma nwekeke gbabalụ ngene kuru ngene ṅụ nekwe nna dị unu katara ha arụ itete nna dị unu ịbụrụ ezi mmadụ ọ nna dị ụlọ ka ọ na-aya onye ụlọ ebughị onye isi ga-acha ya awọ mbụ Ofor alụsị iyi oge benata okwu Nwatadibia Nwaofoma ana m anụ ya Nwaofoma nwekeke gbabalụ ngene kuru ngene ṅụ nekwe nna dị unu katara ha arụ itete nna dị unu ịbụrụ ezi mmadụ mbụ Ofor alụsị iyi oge mbụ Ofor alụsị iyi okolu nghọta ana m anụ ya ana m abịa onye ebuke n'ụzọ atọ onye ebu n'ụzọ atọ onye ebu n'ụzọ atọ okwue ihe ka mma n'ụwa be onye biri ka ibe ya biri iburu
bụrụ ọfọ nna gị ligolu n'obi ya ejide eziokwu bụ ndụ welugobe ọfọ amamihe amamihe tụrụ ime ọmụta ndidi ndidi atụghị ime mụ udo udo were otu obi tụghị ime nke ya mie ụkpaka na-eje ọgbụgba ya nwata dibịa Nwaofoma ụkpaka dị n'ogbe yiri eji n'ime ya gwabi ya ụja gbara obodo ka njụọ amamihe tụrụ ime ọmụta ndidi ndidi atụghị ime mụ udo okirikika na-abụ mkposa na-arị enu ime nke ya mie ụkpaka na-eje ọgbụgba ya nwata dibịa Nwaofoma ụkpaka dị n'ogbe yiri eji n'ime ya gwabi ya ụja gbara obodo ka njụọ ọ dị na mba na-esula ekwe gị gbata gịnị ka ha na-ajụ m ọ nakwarụpụrụ aja nwoke mara mma iji agwa m ihe m ga-eme oyi ka m ese njụrụ dibịa tụgharịa ya chụba m ya n'ụdị ọzọ na ụkpaka udo mere ọ nakwarụpụrụ aja iji agwa m ihe o ji agbala obodo ka njụ n'ụkpaka udo mere ndị nwe mmadụ ji agbara obodo mkpụrụ atọ n'ọgbọ nke mbụ bụ ịhụnanya nke bụ eziokwu eziokwu na ịhụnanya oge si mee nwa ibe ka mma ị ga-enye m ọja ha eji arị ukwu nkwọ ka anyị ena ka dị mba ibie n'ụkpaka udo mere ndị nwe mmadụ ji agbara obodo mkpụrụ atọ n'ọgbọ nke mbụ bụ ịhụnanya nke bụ eziokwu nwoke na-egwu nwoke na-agbara aka kelee Chief isi onye ọbụla mesie ihe ike na nkwachi n'oge akara ka elu one ọ naghị ama ngworo na moto anyị bụrụ gbakwute Chief Ekwueme onye nlekọta ọha ji West Honorable ana m anụ Small Nwachukwu ọrụ South Coordinator ụkpaka agbanyesi ikike ụmụ mmadụ nche na-atị ya Rufus Agị n'Okoria na egburu Nwaọbịa ka anyị kelee Injinia Greg Obinna Mmadụ isi Coordinator ya na Chief Alphonsus ezuru ike Idato West Coordinator ụlọ ka ị na-eme eze ọnọniba eze Mbanabọ Esomande ana m anụ ekene aha ichi bụ na mba ọnụ onye eji eme ọnụ na Idatọ isi chairman Idatọ North obi agba ọsọ na osi na ihe dịrị mmadụ kwaghachigo na-ekele Chief Charlie Okol nwa Obidigbo nwa Ejeji Izuọgụ SA to the Governor Imo State onye ọma ekene m Chief Ebenizachukwu Ogbuoyi Ogbuokelo nwa Izuọgụ na ihe emeghe onye ajụjụ ajụọlụ m ndị njem ọnụ Chief Kisili Ike Ogbuoyi Ogbuokelo nwa Ladin Ike nwa Uche Izuọgụ ekele m Nze Chukwudị Okafọ afọ ọcha na ụmụ uchu Ọnịcha best businessman onye ọ ga-adịrị mma Moneke ya dụba ana m anya ebe anọ ka anọ ịma na mgbe eze na-agala onwe ya egwu ndị ike wee chụwa ya ọsọ n'okporo ụzọ a chụrụgwa eze mbiaka tụrụ ya bata beghị kọnkịrị eze ewepụta igodo ozugbo ji agbapụ ụgbọala nye ha aka nụrụ ha kechiri ntị bụla eze maọbụ ihe misọ ga-achụwa ha ọsọ mgbe a nọ na mgbada ugwu eka ana mmiri ihe egwu nke mbụ oke nụrụ mgbe ha nebụla eze ejewalụ mgbe ahụ ka ọhịa niile ji mmiri me mkpọtụ
mmụọ nwe obi azọ n'ihe oke njem nwuchie ha n'ọgba osisi ebene onye hụrụ nze akọ n'obi obi ga-ero kpọrọ ụmụnna obetio ike nọrọ eze nwanne ọkụ ịma na ihe m izu ọgụ ebugoro ya agha n'ebe ịgba nsọ na ahaghị n'isi a ozu mgbe oge akpọ kpọwa ndị adịcha ohu nwanne adamu ogo n'ọgbọ ndị omekome gbara ndị egbe na-atọ n'ụlọ be eze ezi udere ghọrọ mgbọ ndị omekome gbara ndị egbe na-atọ n'ụlọ be eze ezi udere ghọrọ mgbọ ihe ekwete mkpagha nwa eze oyibo ndị Igbo jiri abalị jebe ụga mkpọ gọọmenti ọzọ m ọhịa duru ịgba nsọ na ahụ ọnụ ha bịa n'ụlọ ịgba nsọ benata okwu mmụọ ọfọ ma ezuwelu m egwe ịgba ka ịgba aja agụ ịgba aja agụ ịgba nsọ ịmara onwere ọgwụ nwa udo o nwere ngene nwe okuku nwata dị oke mgbọrọgwụ agha nwata dịbịa oke mgbọrọgwụ agha ịgba ka egbe ịgba aja agụ ịgba aja agụ ịgba nsọ ịmara onwere ọgwụ nwa udo o nwere ngere nwe okuku nwata dịbịa oke mgbọrọgwụ agha ụmụ okolobịa ndị izu ọgụ udo nwata dịbịa oke ụmụ okolobịa eburu ụmụ ekwe bata obi ya do kolo ndị anyị uche na-eche anyị na-eche n'onwe ya edo nwata dibịa ọbịala ebu ugwu ji ebu n'onwe ya edo ike nọla eze anyị ebula ekwe bata obi ya do ụmụ ndị izu ọgụ ọkwa ekele mgba na agha ajọ n'udo ọ nakwalụbụrụ ajọ nọ n'isi onye ka oto bụla ado udo njoloko ụwa atọ gbakwa anyị na iwe ejighị anyị do oke mgbọrọgwụ agha ịgbaka igbe ịgba aja agụ ịgba aja agụ ịgba nsọ ịgbakwa o nwere okuku nwa udo o nwere ngere nwe okuku nwata dịbịa oke mgbọrọgwụ agha nebere elu si agha mmụọ ndị ana si agha mmụọ onye n'ụzọ bụrụ ụzọ debe ụnyara ihe a sị na ya ajawa aja agha mmụọ ikuku mmụọ na-abịa agha elu si agha mmụọ ndị ana si agha mmụọ onye n'ụzọ bụrụ ụzọ debe ụnyara ihe a sị na ya ajawa aja agha mmụọ ikuku mmụọ na-abịa tikwa ya bụ azọ ya azọ onye mmadụ ka onye jidesie ya ike ọbịa nze Chukwudi Okafọ akwa ọcha n'ụmụ uchu dị abalị egwu n'oge eluo anyị ekene Chifu Emeka Obiọha ọnwa n'ụmụ uchu aka na-emebe aluminium olugbo na omume